Ezemoso. Nkonye chiri ya zeru. Mwabu mazi chimere meze. Keji onku eze wemara wekuosi. Onku kofekera rapa asusi ya. N'asụ asụsụ ndị mba ọzọ. Ọ bụ eziokwu na anyị kwesịrị ịmụta asụsụ ndị mba ọzọ maka mmekọrịta na azụmahịa. Ma chetakwa na a na-esi n'ụlọ mara mma wee pụba ezi. Ya mere ka anyị sụbakwa Igbo n'ihi na Igbo bụ asụsụ anyị. Igbo na-asụ ụsọ.